ndị ọma na-ege anyị ntị ugbu a, ka amara na ngọzi Chineke bara n'ụba n'aha Jizọs. N'ebe ntụgharị gị nke ụbọchị taa, onye ozi Chineke Dr. David Jeremiah ka na-agakwa n'iru inyechapụ anyị nkụzi ihe ahụ nke isiokwu ya bụ nraranye site n'aka ụmụnne ya. Taa anyị ga-aga n'iru ịhụchapụta n'ụbọchị ahụ nke gbara ọchịchịrị karịsịa na-abụkwa ụbọchị nke Chineke na-eji alụ ọlụ n'ụzọ dị ukwuu ma ọ bụla dị n'ime ndụ Josef. Ugbu a gaa n'iru n'ige ntị dịka ị na-eme nke a, ka onye nwe gbago ume n'aha Jizọs. Amen. Ndị m hụrụ n'anya, n'ụbọchị taa n'usoro ọmụmụ ihe Chineke nwere ezi ebumnobi banyere ya. Anyị garakwa n'iru n'isiokwu ahụ bụ nke anyị jiri na nnọkọ anyị n'oge gara aga, nke anyị kpọrọ ụmụnne ya raara ya nye. Chetakwa na ihe ọmụmụ anyị ka bụkwa banyere ndụ Josef. Na nnọkọ anyị n'oge ikpeazụ, anyị hụrụ arịrịọ nke Jekọb, anyị hụrụ nzaghachi nke Josef, anyị hụrụ nnabata nke ha nyere ya, anyị hụrụ ụkpụrụ nke nwanne nwoke. Anyị na-akwa n'iru ugbu a site n'ileba anya na ndụmọdụ nke Ruben. N'eziokwu, agụgụ ọbụla adịghị n'okwu a nke bụ na ụmụnne Josef tụrụ ụkpụrụ igbu ya. Ebumnobi ha bụrụ ime ka ọ nwụọ n'ime olulu ahụ, bụ ebe mere ka anyị mara na ha tụbara ya. Ugbu a, ụkpụrụ ụmụnne ya ka otu ihe nke juru anya megidere. Nke ahụ bụkwa ndụmọdụ nke Ruben. Hụta ahịrị nke 22 ruo na nke 25. Ọ sị, Ruben wee sị ha, unu awụsịla ọbara tụbanụ ya n'olulu a nke dị n'ọzara, ma unu esetịla aka megide ya, ka o wee napụta ya n'aka ha, ime ka ọ laghachikwuru nna ya. O rue mgbe Josef bịakwutere ụmụnne ya, na ha yipụrụ Josef uwe ya, bụ uwe mwụda ahụ nwere aka nke dị n'arụ ya. Ha kuru ya tụba ya n'olulu ahụ. Mgbe olulu ahụ tọgbọrọ n'efu, mmiri adịghị n'ime ya, ha wee nọdụ ala iri nri. Ugbu a, nke ahụ bụrụ ndụmọdụ Ruben. Ọ sị ha, unu esetịla aka unu imegide ya, unu awụsịla ọbara ya, unu egbula ya. Ugbu a, site n'ahịrị 25 ruo na nke 28, anyị na-erute n'ụkpụrụ nke Juda, ma ọ bụ atụmatụ nke Juda tụpụtara. Hụta ahịrị nke 25. Ọ sị, ha wee nọdụ ala iri nri, ha wee welie anya ha hụ ma lee, ụsụ ije ndị Ishmel si na Gilead na-abịa. Kamel ha na-ebukwa ụda na Bam na Ma, na-eji iweda ya n'Ijipt. Juda wee sị ụmụnne ya, uru gịnị dị ya mgbe anyị ga-egbo nwanne anyị, zoo ọbara ya? Bịanụ ka anyị ree ya nye ndị Ishmel ndị a. Aka anyị adịkwala n'arụ ya, n'ihi na nwanne anyị bụ anụ arụ anyị ka ọ bụ. Ụmụnne ya wee n'olu ya. Ndị Midian bụ ndị ahịa wee gabiga. Ha wee sere Josef, si n'olulu dọlite ya, ree Josef nye ndị Ishmel n'oru mkpụrụ ego ọlaọcha. Ha wee kubata Josef n'Ijipt. Ugbu a, Juda ga-abụrịrị onye hụrụ ego n'anya n'ezinụlọ ha. Ọ chọrọ gị igbu nwanne ya nwoke, ma ọ bụrụ na o nwere ụzọ ọ ga-esi na ya nweta ego. Ya mere, mgbe ọ hụrụ ndị azụmahịa ahụ, ndị na-atụ mgbere ahịa ndị ohu, ka ha si n'okporo ụzọ na-abịa, ọ sịrị, enwetawo m ya. Anyị agaghị egbu ya, kama anyị ga-ere ya, si n'ime ya nweta ihe. Ha wee ree nwanne ha nke nta n'ọnụ ego dị naanị oru mkpụrụ ego ọlaọcha. Ohu mkpụrụ ego ọlaọcha. Ruben anọrọ gị ya mgbe ihe niile a na-eme. Anyị na-agụkwa ugbu a banyere ịtụ egwu nke Ruben na ahịrị 29 nakwa nke 30. Ruben laghachiri. Eleghị anya, o jere ịhụ ka ụfọdụ atụrụ ha ndị ọzọ si na-eme. Ọ bụkwa mgbe ọ pụrụ ka Juda nyere ndụmọdụ a, ma ọ bụ tụpụtara atụmatụ a, ka ha ree Josef. Ya mere,
Ruben laghachiri hụta ahịrị nke 29 nakwa nke 30 si. Ruben wee bịaghachi n'olulu ahụ ma lee Josef anọghị n'olulu ahụ. O wee dọwa uwe ya niile, o wee laghachikọrọ ụmụnne ya sị, ugbu a nke a bụ ihe ga-atụ gị n'anya. Nwata ahụ anọghịkwa ya, gịnịkwa ka anyị ga-eme banyere nke a? Ka ihe o kwuru, ọ sị, nwata ahụ anọghị, ma mụ onwe m, olee ebe mụ onwe m ga-eche? Ruben bụ mmadụ dị mmasị n'eziokwu. Ewepụtara m ụfọdụ oge ịmụ ihe banyere ya n'akwụkwọ nsọ n'izu ụka a. Achọkwara m ịgwa anyị ụdị mmadụ ọ bụrụ. Ọ bụ ya bụrụ onye kachasị okenye n'etiti ha, nke kwesịrị iguzosi ike mee mkpebi n'ezinụlọ. N'ezie, ọ bụrụ ya zọpụtara ndụ Josef, n'ihi na a na-achọ igbu ya egbo tupu Ruben agbanwe atụmatụ ahụ. Nke ahụ dị mma n'ezie, mgbe ị ghọtara na Ruben bụ onye kwesịrị inweta ihe nketa dịka ọkpara n'ezinụlọ ya, mana ọ hapụrụ nke ahụ ka o wee bụrụ ọnọdụ Josef. Ya mere Ruben gara abụ onye ga-asị, ka anyị wezuga ndụ nwata a. Mgbe ahụ mụ onwe m ga-ewerekwa ọnọdụ onye isi nakwa onye mbụ n'ezinụlọ ọzọ. Ma Ruben zọpụtara ndụ ya, ma nke ahụ bụrụ naanị ihe Ruben pụrụ ime. Ma mgbe ọ chọpụtara na Josef adịghịkwa ya, mgbe ọ chọpụtara na ọ nọghịkwa n'olulu ahụ, egwu tụrụ ya nke ukwuu. Ọ bụghị n'ihi Josef, kama n'ihi onwe ya. Echere m na Ruben maara na nsogbu ga-adị n'etiti ya na nna ya. Ị chetara na ihe mere Ruben jiri tụfuo ọnọdụ ọkpara ya bụrụ n'ihi na o merụrụ akwa ndina nna ya. Akwụkwọ nsọ sịrị na ọ kwasoro nwunye nna ya iko. Ka m gosi unu otu ihe banyere Jekọb, dịka ilezi anya maka ịchọpụta ihe mere o jiri nwee ụdị ụmụaka ndị ahụ. Meghee akwụkwọ nsọ gị n'isi nke 35, ebe a n'ahịrị nke 22 bụ akụkọ nke ihe Ruben mere nwunye nna ya. Ọ sị, o rue mgbe Izrel biri n'ala ahụ, na Ruben jere dina nyere Biha, bụ iko nwaanyị nna ya. Izrel wee nụ ya. Ngwa gee ntị ka ịnụ. Ọ sị, oke iwe were Jekọb. Gịnị ka o kwuru? N'ezie aha Izrel ọzọ bụ Jekọb. Ihe niile akwụkwọ nsọ kwuru banyere ya bụ na ọ nụrụ maka ya. Jekọb, ị kwesịrị ime ihe banyere nke a karịa otu a. Naanị na ọ nụrụ banyere ya. O nweghị otu okwu ọbụla nke Jekọb kwuru banyere nke a n'akụkọ a niile. Ị ga-eji rute n'ọgwụgwụ ndụ Jekọb ka ị wee chọpụta na ọ bụ ezie na okwughị ihe ọbụla banyere ya, ma o chefughị ya ma ọlị. Ugbu a tụgharịa akwụkwọ nsọ gị n'isi 49 nke akwụkwọ Jenesis. Achọkwara m ka ị mata na e nwere na mpaghara abụọ site n'isi 37 ruo na nke 49 nke nwere nkọwa maka ngọzi Jekọb nye ụmụ ya niile n'ọgwụgwụ nke ndụ ya. Nke a bụ mpaghara ahụ. Achọkwara m ka ị gụọ ihe Jekọb kwuru banyere Ruben tutu Jekọb anwụọ. Ahịrị 3 na nke 4. Ọ sị, Ruben, ọkpara m ka ị bụ, ike m na mkpụrụ mbụ nke ome m, ọkaka nke mbuli elu na ọkaka nke ike. Ị na-agbagharị dịka mmiri, akarịla akarị, n'ihi na ị rigoro n'ihe ndina nna gị. Mgbe ahụ ị mere ka ọ ghara ịdị nsọ, ọ rigoro n'ute m. Ihe ikpeazụ Jekọb chetara banyere Ruben bụ ihe Ruben mere iji merụọ ezinụlọ ya. Ọ bụ na aha onye Ruben amasị gị? Akwụsịghị ike dịka mmiri. Mmadụ onye na-adịghị akwụsị ike dịka mmiri, onye na-awagharị awagharị, onye na-agacha agacha. Nke ahụ kọwara Ruben nke ọma. Ọ pụrụ isoro na mbọ niile maka igbu nwanne ya, ma ọ gaghị eweli aka ya mgbe ha chọrọ ire ya dịka ohu. Ya mere egwu na-atụ Ruben. Ọ bụghị n'ihi Josef n'ọnọdụ ya, kama egwu na-atụ Ruben n'ihi na ọ maara na mgbe e ruru n'ụlọ, ọ bụ ya ka Jekọb ga-aja ajụjụ banyere nwanne ha. Ọ nọkwa na nsogbu. Ọ bụghị ihe dị mmasị na mgbe anyị banyere na mmehie, mesokwa ndị ọzọ n'ụzọ na-adịghị mma, ọ dị mfe ka anyị leghara anya ajọ ihe anyị meworo ndị ọzọ, wee jupụta n'echiche banyere ihe ga-eme anyị onwe anyị. Ndị nne na nna, mgbe ụmụaka unu mejọrọ ihe, eleghị anya ha emewo ihe ndị dị njọ nke ukwuu.
ọ dịghị mfe nye unu, kama unu na-enwe echiche banyere ha nakwa ọdịmma ha. Unu na-eme ihe Ruben mere. O, gịnị ka m ga-eme? Gịnị ka ndị mmadụ ga-eche banyere anyị? Ọ bụ nwa dị ukwuu ịbụ onye jupụtara n'onwe mgbe e kwuru ihe banyere mmehie ndị ọzọ ndị nọ gburugburu anyị. N'ikpeazụ, dịka ị maara, ha tikọtara Josef na ndị Midian, o wee malite ije ruo Ijipt. Ugbu a Josef nọ n'ụzọ ije Ijipt, ma ụmụ okorobịa ahụ niile gbakọtara ọnụ maka ịlaghachi ụlọ jee zute nna ha bụ Jekọb. Nke ahụ na-eduru anyị rue na agba nke 4 n'usoro ndepụta ihe anyị. Ozi ụgha ahịrị nke 31 rue na nke 33, nke isi nke 37. Ọ na-asụ otu a: a wee chịrị uwe Josef, gbukwa mkpi, bịanye uwe ahụ n'ime ọbara ya, ziga uwe mwụda ahụ nwere aka, chịta ya nye nna ha sị, nke a ka anyị hụtaworo, biko mata ma uwe nwa gị ka ọ bụ, ma ọ bụ na ọ bụghị ya. O wee mata ya sị, ọ bụ uwe nwa m. Ajọ anụ eriwo ya, anụ ọhịa adọgbuwo Josef n'ezie. Biko rịba ama ozi ụgha ahụ. Ọ gụnyere nduhie a kpachara anya mee. Ha tụrụ ụkpụrụ iduhie nna nke ha site n'igbu nwamkpi, werekwa akwa Josef tinye n'ime ọbara ya, wee mee ka nna ha kwenye na ọ bụ anụ ọhịa dọgburu ya. Ọ dị mmasị ebe a ịhụta na Jekọb, onye jiri akpụkpọ ewu duhie nna nke ya banyere Ịsọ, na ọ bụ ya bụ onye n'ugbu a onye ụmụ nke aka ya jiri ọbara ewu duhiekwa banyere nwa ya nwoke. E nwere otu okwu ochie, otu ilulu nke sịrị na ihe na-aga gburugburu na-alaghachikwa gburugburu. Mgbe ị kụrụ mkpụrụ nke mmehie n'otu ụzọ, ị ga-aghọtakwa ya, n'ihi na onye aghụghọ nwụọ, onye aghụghọ ibe ya lie ya. Ọ bụrụ na ịmụ akwụkwọ agba ochie, ị ga-achọpụta karịchasị ya n'akwụkwọ Jenesis na mmehie nke ndị nna ka ụmụ ha na-emekwa n'oge nke ha. Mmehie ọbụla ị hụtara na mmadụ ọbụla, mgbe ọ ga-erutekwa n'agbọ nke ụmụ ya, ị ga-ahụkwa ka ha na-etinye aka n'ime ya. Ha wee ghara nna ha bụ Jekọb ụgha, ka ha jiri mesokwa Jekọb n'ụzọ ọjọọ nke juru anya. Ha wee mee ka nna ha gabiga echiche ọjọọ na ihe mgbu nke obi site n'ụgha nke ha ghara banyere ọnwụ Josef. Nke ahụ na-eduru anyị rute n'ọgwụgwụ mpaghara ahụ, mwute nke Jekọb. Ahịrị 34 ruo na nke 36. Ọ sị, Jekọb wee dọwa uwe mgbokwasị ya niile, yiri akwa mkpe n'ukwu ya, ruru nwa ya uju ọtụtụ ụbọchị. Ụmụ ya ndị ikom niile na ụmụ ya ndị inyom niile wee bilie kasị obe, ma ọ jụrụ na agaghị akasị obe. Ọ sị, n'ihi na m ga-arịdakụrụ nwa m ruo ala mmụọ na-eru uju. Nna ya wee kwara ya akwa. Ndị Midian wee reruo ya Ijipt nye Pọtifa, onye na-ejere Fero ozi, onye isi nke ndị ogbo. Enwere mpaghara akwụkwọ nsọ abụọ ndị anyị na-enwe ohere ileba anya, ma ọ bụrụ na ịdedata ihe dee ha ka ị nwee ike ịmụ ha ma emesịa. Nke a bụ Jenesis isi 42 malite n'ahịrị nke 36 ruo na nke 38, nakwa Jenesis isi 44 malite n'ahịrị nke 27 ruo na nke 29. Na mpaghara abụọ ndị a bụ ihe ndị mere na ndụ Jekọb n'ikpeazụ. Anyị hụtara na ọbụnadị mgbe 10 afọ gasịrị nke ha sịrị na Josef anwụọla, Jekọb gara n'iru na-eri uju banyere ọnwụ Josef. Ụbọchị niile ọ na-ara eche maka nwa ya nwoke onye a napụrụ ya n'ike. Ọ dịghị mgbe ọbụla ọ pụrụ site n'obi ya. Ụfọdụ pụrụ ịsị ọ dị ike isoro Jekọb na-eri uju n'ihi na ọ na-aghọrọ mkpụrụ ọkụrụ. Anyị apụghị imetere ebere ọbụla. Ma ezi enyi m, ọ bụrụ na ị nwere obi ebere ọbụla n'ime obi gị, ị ga-ele nwoke ahụ anya bụ onye gbadarala nke ukwuu n'afọ ugbu a ka a napụrụ ya mkpụrụ anya ya. Ị ga-eleta ya anya ebere. Ọ bụ akụkọ dị ike. Kedu ihe ọmụmụ ndị a na-akụzi na mpaghara ndị a banyere ndụ Josef? Na mgbakọ m, e nwere isiokwu 4 ndị anyị chọrọ ịmụ maka ha dịka anyị na-ahapụ isiokwu a. Anyị akọwa akụkọ a ngwa ngwa, ma eziokwu dị na ya apụghị ịhapụ anyị ma ọ bụrụ na anyị ga-azacha ihe Chineke chọrọ ka anyị nweta site n'akụkọ nke a. Eziokwu nke mbụ bụ nke a: biko rịba ama ikike nke ekworo. Ọlụ ndị ozi isi 7
ahịrị nke 9 bụ ndepụta nke mkpọsa okwu Steven kwukwara banyere eziokwu nke a nke dị n'akụkọ a. Ọ sịrị, nna ukwu ahụ ebe ha na-ekwo Josef ekworo, ha wee ree ya gaa n'Ijipt, ma Chineke nọnyere ya. O ikike nke ekworo, ewo ole ka o si dị ukwuu! Bụ ikike nke dị n'ekworo. Anya ukwu bụ ihe mere Ken jiri gbuo nwanne ya nwoke bụ Ebel. Anya ukwu bụ ihe mere Sọl jiri chụso David maka iwezuga ndụ ya. Ọ bụ anya ukwu mere nwanne nwoke nke nwa mmefo jiri jụ ịbịa n'oriri nke ejiri nabata nwanne ya mgbe ọ laghachitara ụlọ. Ọ bụkwa ekworo dịka edere ya n'agba ọhụrụ mere ejiri kpọgbuo Jizọs n'elu obe, n'ihi na a gwara anyị na Pilet sịrị na ọ bụ anya ukwu mere ndị Juu jiri raa Jizọs nye ya n'aka. Enyi m, ọ bụrụ na ị bụ onye hụsiworo anya n'ihe ekworo, biko gụọ akụkọ Josef n'ụjọ nakwa ịma jijiji, n'ihi na ọ bụ ihe na-akọwara gị ihe pụrụ ime na ndụ gị ma ọ bụrụ na ị meghị ka ekworo ghara isi na ndụ gị pụọ. Ekworo mere ka ụmụnne Josef maa arụ dị ukwuu megide ya, megidekwa nna ha. Ekworo bụ ihe dị njọ nke ukwuu. Hụtara nke abụọ dịka ị na-ele anya n'ihe ọmụmụ a, aghụghọ nke dị n'ibi ndụ na-abụghị ezi ya. Aghụghọ nke dị n'ibi ndụ nke na-abụghị ezi ya. Ọ dị mmasị ịhụta na mmadụ nke anụ arụ ga-agbalị ihe niile o nwere ike ka o tinye ezi omume nke ya n'ọnọdụ ezi omume nke Chineke. N'akụkọ nke akwa, anyị hụrụ ka ụmụnne ya nwoke bụ ụmụ Jekọb dị anya site n'iche ije n'ụzọ nke Chineke. Ugbu a ha ewelitewo ụdị oge ezi omume nke ga-enyere ha aka ibi ndụ. Anyị ghọtara na ọ bụ ajọ omume igbu Josef. Edere okwu ha kwuru n'ahịrị nke 26. Ọ sị, Juda wee sị ụmụnne ya, uru gịnị dị ya mgbe anyị ga-egbu nwanne anyị izu ọbara ya? Bịanụ ka anyị ree ya nye ndị Ishmel ndị a. Aka anyị adịkwala n'arụ ya, n'ihi na nwanne anyị bụ anụ arụ anyị ka ọ bụ. Ụmụnne ya wee n'olu ya. Obi anyị kwakwara akwa megide okwu ahụ. Ọ bụrụ na ọ bụ nwanne unu nwoke na anụ arụ unu, kedu ihe dị iche n'igbu ya nakwa n'ire ya? Ma aghụghọ nke dị n'ibi ndụ na-abụghị ezi ya. Aghụghọ nke dị n'ibi ndụ 20 nke dịrị n'ụbọchị Josef nakwa n'ụbọchị nke anyị. Ọ bụ ụdị agwa ịbụ ezi mmadụ nke na-asị, abụghị m onye oke mmehie, ya mere enweghị m nsogbu. Ọ bịa ka anyị jiri achọ iji mmehie dị nta ma guzokwa dịka ndị ezi omume. Ọ bịa mere anyị ji agụ ogo nke mmehie n'isi mmehie nke adịghị ukwuu kama mmehie nke ọzọ dị ukwuu. Ya mere agaghị m etinye aka na mmehie nke ọzọ, mana apụrụ m ime nke a n'ihi na ọ dịghị ukwuu. Ụmụnne m na ụmụnna m, ọ ga-amasị m ka ịhụta ịdị njọ nke 20. Mmehie bụ mmehie, ma ị gburu ya egbu ma ị rere ya ere, ọ bụ ajọ omume. Hụta mgbe ha lachikwutere Jekọb wee kọọ akụkọ ụgha ahụ. Ha ekwughị ya dịka ha na-aghara nna ha ụgha. Ha bịaghị isi Jekọb, Jekọb, anụ ọhịa dọgburu nwa gị Josef. N'ezie, ha ga-asị na nke a bụ ụgha pụtara ihe. Mba, ha meghị ya. Ha karịrị nke ahụ. Ogo ha n'ibi ndụ 20 dị ukwuu nke ukwuu, ruekwa na ha maara na nke a bụ ụgha ọcha. Ya mere ha wetara uwe ya nke jupụtara n'ọbara, ọbara nke ha onwe ha ji aka ha kwafuo, ma sịkwa Jekọb, ị kọtara uwe a? N'ezie, Jekọb kọtara ya. Ị ga-ahụkwa na onweghị oge ọbụla ha sịrị na egburu Josef. Hapụghị ime nke ahụ. Ọ bụrụ ihe na-erughị oge ezi omume ha. Ya mere ha ga-aghọrị nna ha. Ha agaghị eji ọnụ ha agha ụgha ịgwa ya na anụ dọgburu ya, kama ha ga-eme ihe ga-eme ka ya onwe ya jiri aka ya mee mkpebi ahụ. Ị hụrụ ya? Nke ahụ ka mma n'echiche nke ha. Agụrụ m n'izuụka banyere otu nwoke nke na-akọ akụkọ ụzọ ha jiri merie ọnwa n'ebe a na-ere ahịa n'ime obodo. O nwere ohere izu otu akpa nri mgbe onye na-echekwa ya pụrụ n'ime otu nkeji. O kwuru na ya kpebiri na ya agaghị eme nke ahụ, kama o zuru naanị otu ogbe achịcha. Ị hụrụ ya? O nwere ohere
izuru otu akpa nri, mana o kpebere na izu nri adịghị mma, ya mere ọ hapụrụ akpa nri ahụ ma zụrụ naanị otu ogbe achịcha. Oge ụfọdụ ndị mmadụ na-ewere mmehie dị nta tinye n'ọnọdụ nke dị ukwuu. Ha na-abụkwa ndị ezi omume nke onwe ha. Ha na-abụ mmadụ ndị ezi omume nke onwe na-emeri. Ndị ikom na ndị inyom, nke ahụ bụ ihe mmụta nye anyị niile. Ikpe nke ahụ makwara anyị n'otu oge maọbụ nke ọzọ. Ụfọdụ anyị ndị na-adịghị agha ụgha na-eduhie ndị mmadụ. Ụfọdụ anyị ndị na-adịghị agha aghụghọ, ha na-eche echiche n'ụzọ aghụghọ, na-edunye ndị mmadụ n'ụzọ aghụghọ. Ụfọdụ anyị ndị na-adịghị eme mmehie ndị dị ukwuu n'ihi ụjọ ka a ghara ijide anyị, na-etinye mmehie ndị dị nta n'ọnọdụ mmehie ndị dị ukwuu. Anyị na-agagharịkwa na-asị, lee ka m si dị mma. Aghụghọ nke dị na ndụ na-abụghị ezi ya. Aghụghọ nke dị na ndụ nke iru abụọ. Enwere ihe mmụta nke atọ, nke ahụ bụ ụgwọ ọlụ nke mmehie. Akwụkwọ nsọ sịrị, ụgwọ ọlụ nke mmehie bụ ọnwụ. Nke bụ na akwụkwọ ndị Rom isi ahịrị nke 23. Mkpụrụ obi nke na-emehie ya onwe ya ga-anwụ. Nke bụ na akwụkwọ Izikiel isi 18 ahịrị nke 4 nakwa ahịrị nke 20. Akwụkwọ nsọ sịrị, e nwere ụzọ nke dị mma n'anya mmadụ, ma ụsọtụ ya bụ ụzọ niile nke ọnwụ. Nke bụ na akwụkwọ Ilu isi 14 ahịrị nke 22. Akwụkwọ nsọ sịkwara, mkpụrụ ọbụla mmadụ kụrụ, nke ahụ ka ọ ga-aghọta. Na akwụkwọ ndị Galatia isi ahịrị nke 7. Ebe ọbụla nke hụrụ mmehie, ọ na-enye ndị mmadụ ihe mgbu nke obi. Ọ na-eweta ihe mgbu nye ndị nọ n'ime ya. Ọ na-ewetakwa ihe mgbu nye mmadụ niile ndị nọ gburugburu ya. Mmehie ahụ wutere Josef n'ihi na site n'anya nke mmadụ ewezugara ya site n'ezinụlọ ya ihe ruru 10 afọ. E rere ya dịka ohu n'Ijipt n'ihi mmehie nke nduhie ụmụnne ya. Mmehie ahụ ka o si wuta Jekọb na 10 afọ o chere na nwa ya nwoke bụ onye nwụrụ anwụ. O riri uju ụbọchị niile na 10 afọ n'ihi Josef. Site n'ụbọchị ruo n'ụbọchị o chetara ihe ọ bụrụ mgbe ya na Josef nọ nso. Ugbu a Josef anọghịkwa. Nke a bụrụ ihe mgbu dị ukwuu nye Jekọb. Ndị akụkọ a niile nwutere karịchasịa bụrụ ụmụnne ya. Onye na-akwụ ụgwọ mmehie karịchasịa bụ onye mmehie n'onwe ya. Apụghị m inye gị ihe ga-akwadosi nke ike, ma dịka m na-agụ akụkọ a, ọ dị ka edere ya n'etiti ahịrị niile. Site n'ụbọchị ruo n'ụbọchị, dịka ụmụnne ya na-ahụ iru nna ha, ha jupụtara n'ihe mgbu. Echiche nke mmehie ha mere na-ejupụta n'ime ha. Ọ dịkwara ka ile onyonyo ụbọchị ahụ nke ha rere nwanne ha nwoke. Otu onye dewe sị, ha gbalịrị izu ọkpụkpụ nke Josef n'ebe nzuzo nke obi ha, ma ha apụghị ime nke a. Oge ụfọdụ ha chere na ha na-ahụ iru nke etiri ihe. Oge ụfọdụ ha na-anụ olu ya na-arọ ka ọ na-eti mkpu n'ime olulu ahụ. Apụrụ m ikwe gị nkwa, ụmụ okorobịa ndị a gabigara ihe mgbu, n'ihi na mgbe anyị rutere n'ọgwụgwụ nke akụkọ a, hụta ka ha na-eguzo n'iru Josef. Egwu nke ha nwere pụtara ihe. Ọ dị m ka ọ bụrụ na anyị amụtaghị ihe ọzọ ọbụla site n'akọ Josef, anyị kwesịrị ịmụta nke a. E nwere ahụhụ nke na-eso mmehie oge niile. Enweghị mmadụ ọbụla onye pụrụ ịgbanarị ya. Enyi m, ọ bụrụ na ị nọ na mmehie taa, ị pụrụ iche na agaghị ejide gị, na ị gaghị akwụ ụgwọ mmehie, ma akwụkwọ nsọ sịrị na mmehie na-alụpụta ọnwụ. Mmehie mgbe ọ lụzuru ọlụ ya niile, ihe ga-apụta n'ime ya bụ ọnwụ. Ụgwọ ọlụ nke mmehie bụ ọnwụ. Ihe mmụta nke ikpeazụ tupu anyị emechie nrọpụta nke Chineke. Mana otu ihe pụtara ihe nke ebe a na-achọ ịkụziri anyị bụ na ọ dị mma ka anyị ghọta na ihe mmadụ niile n'oge ahụ chere na ọ bụ ihe ọjọọ, ihe mmadụ niile chere na ọ bụ mmejọ ihe n'akụ nke Chineke, bụrụ ụzọ Chineke jiri mee ka uche ya bịa na mmezu. Cheta ihe ụmụ okorobịa ahụ kwuru mgbe Josef na-abịa. Ha sịrị, lee onye ọrọ nrọ na-abịa, ka anyị hụ ihe ga-eme nrọ ya niile ugbu a. Ha were ya n'ohu, chee na ha kwụsịwo nrọ ya, ma n'ime ire ya n'ohu, ha mere ka nrọ ya bịa na mmezu. Nke ahụ ọ bụghị eziokwu nrọpụta nke Chineke. Ndị ikom na ndị inyom, ọ bụrụ na m mụtara ihe ọbụla site na ndụ Josef n'izu ụka a, amụtawo m ka na Chineke nwere ụkpụrụ nye ndụ m, ụkpụrụ nke nrọpụta. Oge ụfọdụ ana m achọ ịbanye, werekwa aka m hazie ihe niile banyere ndụ m, wee sị, onye nwe m, achọghị m otu a, ọ masịghị m bụ ụzọ ihe niile si na-aga.
ị nwere nrọ dị ukwuu nye ndụ m, ma kedu ka ya na nke a chi nwekọ? N'ezie, o sitere na gị, onye nwe m, ma achọrọ m ịgbanwe ya. Achọrọ m ịhazi ya otu m chọrọ ka ọ dị. Achọrọ m ka ụkpụrụ nke m pụta ihe ọbụna dị n'ụzọ nke m. Achọrọ m ọhụ nke m n'oge nke m. Lee ka o si dị egwu, ọbụna mgbe ọ gụnyere iji aka anyị iwezugo nwaanyị site n'ihe ike. Lee ka o si dị egwu bụ anyị ịbanye n'etiti Chineke na ihe ọ na-eme n'ime ndụ anyị ma gbanweekwa ya. Nrọpụta nke Chineke na-alụ ọrụ na ndụ gị nakwa na ndụ m. Oge ụfọdụ iri ndị dị ojii na-abụ ihe dị egwu, ma ha soro bụrụ akụkụ nke nri niile Chineke na-eji na-akwa akwa. Anyị kwesịrị irudata onwe anyị nye ya dị ka ọ na-alụ ọrụ n'ime ndụ anyị. N'agbanyeghị ihe ọbụla na-agabiga ezi enyi m, kwe ka ịmụta otu ihe site n'akụkọ nke ndụ Jekọb. Chineke mere ya n'ezi ebumnobi. Ebumnobi Chineke bụ isite n'ọnọdụ ahụ nke nọ n'ime ya nye gị mbuli elu. Ebumnobi Chineke bụ isite n'ọnọdụ ahụ nke nọ n'ime ya weta otito nye aha nsọ ya. Naanị oke n'ọlụ dịrị gị bụ iguzogidesi ike n'ikwesị ntụkwasị obi. Dịka unu na-atụgharị uche n'okwu ndị a, dịka unu na-etinyekwa ya n'ọlụ n'ime ndụ unu, ka onye nwe m gosi unu n'aha Jizọs. Amen. Ka ngọzi na amara Chineke bara gị ụba, gị onye nyere anyị ohere iwetara gị okwu Chineke taa. Ekwenyere m na onye nwaanyị sitewo n'okwu ya wee gọzie gị ọzọ. Dịka anyị maara na e nwere otu nwanne na-adịghị agharịpụ na enyemaka ya. Onye a na-ekwu okwu ya bụkwa onye na-apụghị ịrara gị nye maọbụ megbuo gị n'ụzọ ọbụla. Aha ya bụ Jizọs. Ọ bụrụ na ị chọrọ ugbu a ka ọ bụrụ nwanne gị ma bụrụkwa onye nwe gị na onye nzọpụta gị, ọ ga-amasị m ka ị soro m kpee ekpere a. Nna anyị nke bi n'eluigwe, ekwenyere n'ime obi m na Jizọs bụ ọkpara gị, onye bịakwara ma nwụọ ọnwụ n'ihi mmehie m. Ana m arịọ gị ugbu a ka ị gbaghara mmehie m niile. Ana m ekwupụtakwa Kraịst ugbu a dịka onye nwe m na onye nzọpụta m. N'aha Jizọs ka m na-arịọ nke a. Amen. Ọ bụrụ na ị kpere ekpere a, ọ ga-amasị m ka ị chọọ nzukọ ndị kwere na Kraịst na n'okwu Chineke. Ha ga-emekwa ka ị mara ihe ndị ọzọ nke ị kwesịrị ime maka ito eto na Kraịst. Dịka ị na-eme nke a, ka nchekwube na amara Chineke bara n'ụba n'aha Jizọs. Amen. Ekele dịrị gị, gị onye nyere anyị ohere ịnọnyere gị n'ebe ntụgharị gị nke ụbọchị taa. Ọ bụrụ na ị chọrọ ịkpọtụrụ anyị, ị pụrụ ime nke a site n'ịkpọtụrụ anyị n'eriri igwe telefon 234-806-502-4477. Ọzọ 234-806-502-4477, maọbụ site n'izitere anyị ozi email na twr2131@yahoo.fr, maọbụkwa site n'idetara anyị akwụkwọ ozi n'olu ndị Igbo Radio Elwa, P.O. Box 12540, Aba, Abia State nke Nigeria. Ka amara nke Chineke gaa n'iru n'ịba ụba nye gị n'aha Jizọs. Amen.